Deputy Governor Anambra State Dr. Ibezim akasigo ndị Umuakwukwo mahadum na steeti obi ka Sonye na ịmụ ọrụ aka dị iche iche ewetara ndị ntorobịa nyere Gọvanọ Chukwuma na ọchịchị ya iji webara onwe ha uru ma agụcha akwụkwọ na mahadum. Dr. Ibezim nyere ya bụ okpe ekele na Chapel of Redemption Anglican Church Nnamdi Azikiwe University Ọka. Onye nta aka Emmanuel Okonkwo wetara anya Ọka. Dọkịta Ibezim onye rụtụrụ aka na ọ dị nnọọ mkpa na ụmụ ntorobịa na steeti a gbasiri mbọ ike inweta otu aka ọrụ ma ọ bụ karịa iji wee nyere onwe ha aka n'oge ugbu a ihe na-esi ike na Naịjirịa. Kwupụtara na ọ dị mkpa na ndị nọ n'ogogo agụmakwụkwọ mahadum na Anambra steeti ga-esonye na ya bụ ihe nkụzi aka ọrụ n'efu Gọvanọ Soludo wepụtara na Anambra steeti iji wee nyere ndị ntorobịa aka ka ha wee nwee ike bụrụ ndị ga-enwe ihe ha na-eme oge ha gụchara akwụkwọ. Ọ gara n'iru kwupụta na ndị ntorobịa nwee ike isonye na ya bụ amụma ịmụ aka ọrụ dị iche iche site n'aka gọọmenti steeti a site n'ije n'ụlọ ọrụ Innovation Hub Office dị n'Agwala ma ọ bụ ịgakwazi n'ụlọ ọrụ ministri na-ahụ maka ndị ntorobịa na steeti a iji wee deba aha ha. Dọkịta Ibezim kpọkụziri ndị nne na nna ka abụ ndị ga na-akpanyere ụmụntakịrị ha alụ ka abụ ndị ga-amụ aka ọrụ nke ọ kọwara na ọ ga-enyere ha aka n'ọdịnihu ma nyekwaziara ezinụlọ ha nakwazi obodo gbaa gburugburu aka. Dọkịta Ibezim kweziri nkwa na ọchịchị ọkammụta Chukwuma Soludo na-agbanyesi ike oge ọbụla ime ihe o kwesịrị ime ịhụ na ndị ntorobịa nọ na steeti a bụ ndị nwetara ebumnobi ha ma nwee ihe a na-arụ ha ga-eji wee baara onwe ha uru. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.